Ọhaneze ndị Igbo ndị ọma, ọhaneze ndị m ji aba mba, ọhaneze ndị m ji aha ha aga mma, ọkwa nwanne m nwoke ọzọ Chukwuemeka Ojemba enweru anyanwụ. Dịka anyị na-agbasasị ozi na-agwa ụmụ Igbo na-afụ Ruo Ulo amara onye kpara ya, na ka afụ unu ruo ụlọ ka enwe ike wuara onye kpara ya. Ebe m nọta awụ ebe akpọrọ the TRENT FARM, ebe nwa afọ ala Igbo batara were ego nke Chukwu nyere ya jiri na-arụ ebe a na-enweta ụmụ anụmanụ dị iche iche ma ihe ubi. Ọ na-eme nke a n'ikike ya ka ala Igbo wee nwee ike nwee ihe a kpọrọ food security. Ere mgbe a lụsịrị ọgụ nke a kpọrọ Biafra Nigerian War, the Civil War, ndị Igbo ekwesịla ịma ihe, mara na anyị ga-ejikọta onwe anyị wee nwee ike na-akọpụta ihe nke anyị na-eri n'onwe. Taa abịala m na TRENT FARM, ebe m nwegasịrị ụdịrị ọkụkọ dị iche iche, ma torotoro ma azụ nakwa ehi nke Igbo. M ga-ezicha unu ihe niile na taa. Sonyere m ka anyị hụ ihe nke nwa afọ Igbo mere na TRENT FARM. Anyị ga-ajụkwa ya otu o si wee malite ya na ebe ọ nọ taa. Udo na-achị n'ala Igbo. Ise ise ise. TRENT FARM, TRENT FARM, TRENT FARM a nọ n'Imo steeti. Ọ bụ onye na-ahụ maka TRENT FARM. Biko kọwagidere anyị kedu ihe a na-enweta na TRENT FARM. A na-enweta ihe a na-azụpụta ebe a bụ azụ, ọkụkọ, azụ size niile, from ịvụ azụ to fingerlings, juvenile, jumbo, table size fishes, ndị nke agbara agba a na-eji agwọ ihe jide esi mana hotel na restaurant. Anyị na-emepụta ha ebe a from scratch to the big size, the complete size. So ọkụkọ anyị nwere noilers, anyị nwere broilers, anyị nakwa hachi ọkụkọ. Ogu na-eme hatching here. Hatching? Yeah. Okay. Ha yicha akwa, unu ejirikwa akwa ahụ jiri wepụtakwa ndị ọhụrụ. Ndị ọhụrụ. Wow. Yes. Ahụkwara m torotoro. Anyị nwekwara torotoro tọkị, nke a na-akpọ tọkị n'okwu oyibo. Ihe m chọrọ ịjụ gị wụ, enwekwenu ịma na ọtụtụ ndị Igbo na-eri anụ, na-eri anụ nkịta, na-eri azụ. Onwe onye chọrọ i-patronize gị, ndị chọrọ ịzụrụ directly from the farm, kedu otu ha ga-eche reach unu? Okay, anyị nwere nọmba ga-agba na screen. Okay. Onye ọbụla ị nwere ma WhatsApp ma ọ kpọkwa the number directly, anyị ga-ahụ maka ihe ọbụla ị chọrọ. Okay, mana kedu otu unu si ewerugasị ozi a? Enwe onye ga-asị ngwa na ọ chọrọ ibuku na ọ chọrọ ibuku nke a na nke a, kedu unu nwere ihe ihe a ga-eji wegara ya ndị ahụ na-atụfughị oge? Yes, anyị nwere motorcycle a na-eji ebugasị ihe ndị a, nwekwe van. Okay. Ngwa anyị ga-eme ka anyị baa n'ime ka anyị hụta ụmụ anụmanụ ndị anyị hụ ha, mara otu ha dị, marakwa ma ha erukwere n'anya, mana ama m na ọ ga-adị mma. Okay. Igbo bụ Igbo ndị ọma, Igbo ndị m na-agara ozi. O nwere ihe kpọrọ ebe a wụ fish hatchery, ebe a na-amụta azụ, ebe a na-atụ azụ. the fish, ka anyị lee anya ebe bido. Kedu ihe ebe a na-ahụ? Ebe a wee ebe a oge ruo oge a na-afụ azụ, achọrọ ime production. Ebe a ka a na-abịa tinye nsị azụ, mee ka esi eme ya, bụọ, wepụta ụmụ azụ, new azụ. Ụmụ azụ aya ndị ga na-akpọ fingerlings. Ole na-anọ ebe a? Ole na-anọ ebe a?
Each one of them now contain up to 20,000. 20,000 fishes. Fishes, yeah. 20,000, 20,000, so up to 20,000. Yeah. Okay. So can you be after this process, what do you mean? Can you pause? Okay. And I will try her bar. I'm not her bar for like 2 weeks. 2 weeks. Yeah. I transfer her to the other concrete pond. I'm who grow I get sick when a concrete pond. Transfer her to Kahano to transfer her to Sapling Pond. Okay. Okay, neighbor. Leave your bar now. Sapling Pond. Okay. So, all that. Again, actually, Hachipata. Eba from the concrete pond. So, Hanone to Hanley. And now, you know, and actually, Hana Bada. Now, Bada. Okay, say about that. Yeah. Yeah. Naga. I want to hear for 8 pond. 8 pond. Because you tonight. Okay. Oh, okay. The 8 pond will share this natural habitat. Okay, natural habitat house. This all this kind of harmony. Aku yang nak try pond benda. Babe so. Oh, about 8 pond. About 8 pond. Etinya si azụ ndị nke bulitego elu, you know, ndị nke togo eto.